My name is Annie Olebubechukwu. I'm from Imo State, but I live in Nnewi, Anambra State. On November 12th, Daddy prophesied that we are going to enter into praying and fasting. Praying and fasting. So that's from that Monday to Sunday, get close. The praying and fasting. On Wednesday by 2:15, my daughter will say, "Mommy, or manyansi or guinea, or sim no lolo ebendin toto gym." And see, I'm what I beg, but no way for your mommy. I beg, but I'm bechicha. I not bola. Reaching on Thursday, 16th of November, Mbine Gabonicha. Onicha can be Liriga. After Gameba Naba Moto Onicha, Ndiakanenu, Makagameba and we park. So Madan or Eba and Simba not the Mossi so. Can we just sobata? Akadenu Humbairi, Madi ton on email, walking up of wine. Hasimun Mubatawa, Mbadi vehicle. Amoram no brom mad no n'ime moto no ndị ntọ. Immediately ọchịchịrị gbaa m n'anya. Ọchịchịrị gbazi m n'anya na feel weak ike na agwụ m. Ada m enwetazo onwe m ụla buara m. Ọzọ si amọrọzi m ebe m nwetara onwe m nọ n'ofu nnukwu aka ntomọfịa. Fence ya nwere ike nya ya na ife ya measurement ya na pillar ya measurement. Erugo ebe ahụ. The man wee kpọkete the guy bụ boss ahụ wee bubata anyị. Settle ya ọpụba. Ọ sị ya kpọpụta anyị na nkọ, ọ kpọpụta anyị na nkọ. Mụnwa bara mgbe m bara bus, enwere two guys bakwara bus, then we now move. So immediately, I fụcha anụ ndị mmadụ, a na-ere pass by pass. Pass by, a na-ere mmadụ ka a na-ere anụ efi. And ndị na-eme ife awụ ndị Igbo, ọ bụrụ Hausa, ọ bụrụ Yoruba. A na-ele mmadụ pass by pass, nke ọ bụla ị chọrọ enye gị. Mgbe ahụ, the guy mụ na ya kwụ eba moto nke so mgbe bata ozugbo. Ọ gbara dimkpa ka m kwudo. Ha sị anyị na ọ bụrụ na anyị chọrọ ka anyị si ebe a wee pụọ na anyị ga-akpọ ndị be anyị ka e weta 10 million. Ọ bụrụ na ị chọrọ iji ndụ gị wee pụọ ya na 10 million. Onwe onye kpọrọ onye be for 10 million naira. Onwerekwa onye kwetara na ndị be nwere ike imewe afford of 10 million naira. Ha sị anyị na anyị nwere ATM. I see ha ha nwere POS ebe ahụ. They have POS. Onye ha wetere ATM bịa, ha etinye n'ime the ATM. Si gị pịa pin gị ha amịkọrọ ego gị. They collected all of our money there. On that process, the guy anara ya pụzọ nara ya ego nke ya. Mmadụ bata ozugbo, enwe ndị na-abata abịa ekwe ọnụ afịa. Ọ dị ka afịa bazaar. Going gone. The man wee bata wee say no need this huge guy. No need ye. Ha ebido kwuwe price. Ka a na-ekwu price ahụ. Ọ sị ka ha kwụchaa na nkọ. Ha kwụchaghị na nkọ kwụcha obie. By then, I'm going to go the guy ji aga Ọnịcha. Ọ sị na ọ na-azụ afịa na Nkwọ Nnewi. Immediately, ọ sị the guy ndị otu ha kwa na ya ga-agbute alaka ọfịa ya eji wee gburisie the guy. Atụsa ya n'elu tebụl. Immediately, ke the boy aka kee ya ụkwụ. Yipụ ya efe bọsas ka oyi. Wee record the boy. Ebe a ka nnọzi wee sị Chineke ị ga-ekwe ka nke a mee. Onye ka m ga-akọrọ ebe m gara nobody knows ọsọ ụmụ m. Kedu ihe m ga-akọrọ chi wee sị Chineke amaara m wee nwee okwe na chi nke Zion amakwe ka ihere mee mụ. Maka na ọnwa mgbụgba ndụ ka m bụ. M wee sị Chineke na cheta okwu ọnụ ga-ekwene ka ihere mee m. Na ọ bụrụ na ị mere m ife na mmapụta n'ihu ọha niile bịa testify ya. Ife a ka m nọ na-ekwu n'ime obi ba wee sị m, madam ka ife ị na-ekwu ihe ahụ nsị a na o nwere. Ha were alaka nkụ a ha gbutere osisi wee pịajichaa m ahụ. Ụkwụ m niile ahụ m niile nwetara m onwe m. Aka m na-take medicine for it. Ife a ka a na-emezi dị ọda ga ya ekwekwe ya ọnụ. Egbuo da bọọlụ. N'ihu na anya ma ọ bụrụ mmadụ na-abụ ruo tọn m. O rugo na tọn m. A huge man bata o ji private car. Very handsome man bata. Ọ sị ya na afịa gbara. Ọ sị ya mba na nke a chara acha. Na nke a chara ọfụma. Mana ife nọ na-ekwu n'ime obi masị m Chineke o mechara fancha. Ọ fụchara fancha o kwuchara fancha na ọ bụrụ ọga inem. Ada etu gị ya ọ bụrụ ọga inem. No ife i mere ka a na-etu gị. M wee si ebube mbara igwe. Dịka nọ n'ime obi m na-ekpe ekpere makwe ka ihere mee m. Ihe a ka a na-emezi.
The guy wee kwebe m ọnụ. Ha na-ekwu price, pukata price pụọ. Enwe mgbe o ruru asụsụ ha change to another. Amara m of French, I don't know. Maka ọ bụrụ Hausa na m anụ ya ọfụma. Mgbe ha na-ekwuzi asị na-ekwubigo. Ọsịzie that the same guy ya ga-akpata oshishi. Maka na onye ọbụla chọrọ igbo edowegasị osisi a eji wee gbu ya. The guy agago n'ọfịa ukwu mango. Gbutesi alaka. Dobezie dị alaka. Ha sị m yipu efe m. Immediately that na brezi ka yizi. Ha were hanky kechie m ihu. Kechie m aka m. Kechie m ụkwụ m. Dobezie m n'ebe ya nọ wee gbu m. Nwoke weligo mma dị ka mma ndị Hausa ji egbu efi. O wee n'igo ya. Osisi kpọnitegoni nwaanyị a binie akpọnite m. Osi m na nwere nwanne m nwoke wụ fada nsi ya mba. Enwere nwanne m wụ ụkọchukwu nsi ya mba. Enwere nwanne m na-eme ekpere nsi ya mba. Osi m di m ọ na-eme ekpere nsi ya mba. It's a long story. I just want to cut it short. O wee sị m o nwere onye na-eme ekpere mma nsị na enwere spiritual director. Na enwere m Daddy Chukwu Ebuka nọzi obi. That Zion ministry. Osi m ise gịnị? Isi sa gịnị? Ebe ka ị na-aza ife nwanụ. Osi m wada. Agbakwara afa ebe ọzọ. Ịgba afa ebe ọzọ atụkwasa gị mma kịta gburie gị ebe a. Immediately, aka m kwugwe that ya ha ji mechi m anya. Kechie m ụkwụ aka m nọkwa the point of death. Afụrụ m ọnwụ n'anya. Immediately, ihe aka ha na-agbaghasị. O si na ọkụ na-acha ya anya niile na-adị blind. Na ọ na-egbu isi. Na onye bụ nwoke agwụ ebe a. Who is this man? Onye bụ nwoke a. Na nwoke a yi danchiki. O yi blue. Dịka danchiki ndị Yoruba. O si na nwoke a yi danchiki. Nwoke a si ebe a pụọ. Daddy wee sị ha release ya n'ọnwa ọgbụgba ndụ. Nwa Zion abụrụ anụ oriri. Release ya. Release her. Nsogbu wee dị na be ndị mmụọ. Ọgbaghara dị ebe niile. Ọ sị the boy kechiri m na asị nke tọhepụ onye ka o si ebe a pụọ. Tọhepụ onye ka m fesi ọrụ ndị ọzọ. Tọhepụ ya ka o si ebe a pụọ. Immediately ha tọhepụ m. Tọhepụ m aka, tọhepụ m okwu, tọhepụ m ihu. Chizie m gown m n'aka. The gate was too much. Enwere ka m mesi gafe nwu gate a maka o nwere 2 gates. Mgbe m pụtara gate a na-asị ka m mesi gafe nwu ya. Gate ji aka ya mepee. Mpụtazi na that gate. Pụta na the second gate ndị security n'ebe ahụ. Security a na-agwa gị ihe ndị akpa obi ndị dị ka ndị SARS. Security chere ka ekwu ọ bụrụ obere security. Nwaanyị aka ebe isi. Ka onye kpọpụtara gị ebe a. Wee sị anụ Chineke Zion. Chineke Ebuka nọzi obi. Ebube mbekumbe. If you like this video, please give it a thumbs up. Please subscribe to my YouTube channel. Most importantly, turn on your bell notifications so that whenever I upload an amazing video just like this one you're watching, YouTube will notify you. Thank you. Osim no nwere ego sa na nwere ego ọbụla nji ma ego nji azụ afịa ha mi ka oje ye 1 naira shishi na meji rozi o wee were 3,000 naira wee nye m si na anyị na-aba moto na anyị dị very very careful m rukwa m ga-ekele Chineke ahụ m na-ekpere na ọ dị too much maka na enweghị onye nwụ nabara ebe a na-apụtanụ ụmụnne m achọrọ m igbu unu ọkwụnụ fụrụ ndị a na-eme announcement a na-achọ achọ so many of them have died onye ka si ka nkele Chineke onye lụrụ ọrụ anyị wee na-eke Chineke nke a n'ozi obi wee na-ekele Chineke nke onye agbasa nchụgharị apụ m imenwu ihe a n'ike ekele dịrị ya n'aha Jizọs.